Nke mbụ bụ a, b, ch, d, e, f, g, gb, h, gwe, h, e, I, je, ke, be, kwe, le, me, ne, nge, nwe, nye, o, a, pe, re, si, shi, ti, u, o, ve, maọbụ v, nwe, nye, ze. Ọ dị mma ka anyị were n'otu n'otu. Nke mbụ bụ a na-ahụta ya na azụ. B a na-ahụta ya na mkpụrụ okwu a na-asị bịa come. Che a na-ahụta ya na mkpụrụ okwu oche. D a na-ahụta ya na mkpụrụ okwu udu clay pot ma ọkwanụ dinta hunter. E a na-ahụta ya na eke maọbụ ele antelope. Eke bụ python. Enwere fe ka a na-ahụta n'ime mkpụrụ okwu efere. Enwere gị ka a na-ahụta na mkpụrụ okwu ọgụ. Enwere gbe ka a na-ahụta na igbe eji etinye akwa. Enwere he a na-ahụta ya na agha, ndị agha soldiers. Enwere nke na-eso ya gwe ka a na-ahụta na agwọ. Ụfọdụ ga-asịkwa na ọ dị na ngwere. Enwere he ka a na-ahụta na ime mkpụrụ okwu ehihie afternoon. Enwere e nke a na-ahụta na ite. Enwere i ka a na-ahụta na ịnyịnya. Enwere ji nke a na-ahụta na ji. Enwere ke ka a na-ahụta na mkpụrụ okwu ma a chọọ ịjụ gị kedu, how are you. Enwere kpe nke a na-ahụta na akpa na-eko eko. Enwere kwe nke a na-ahụta na akwa ma ọkwanụ akwụkwọ. Enwere le nke a na-ahụta ma a chọọ ịjụ ajụ ole, how many. Enwere mee ka a na-ahụta na mmiri maọbụ mma. Enwere nne nke a na-ahụta na nnụnụ, nne, nna. Enwere nye ya bụ nne nwere kpọm n'elu. Nye ka a na-ahụta na aṅụ maọbụ aṅara. Enwekwara nwe ka a na-ahụta na enwe, nwanyị, nwunye. Enwere nye a na-ahụta ya n'ime ịnyịnya. O ebee ka a na-ahụta ya na ose pepe. Nke obere ya ọ a na-ahụta ya na ọka. Pe enwere ike hụta ya na pụta ebe a, come out. Ọzọ bụ ree nke a na-ahụta na rie. Nwekwara asụsụ bekee nwere ike ịkpọ na-akpọpụta ya nke ruler. Ọzọ bụ si a na-ahụta ya n'ime osisi. Nke so ya bụ shi ka a na-ahụta na ịsha. Te nke a na-ahụta na ute ma ite.
a na-ahụta ya na mkpụrụ ite ma ọ itoolu 9. Ọzọ bụ u nke a na-ahụta na ute, nke obere ya ọ a na-ahụta ya na ụsụ. Enweziri ve ka a na-ahụta na mvọ, enwere nwe ka a na-ahụta na enyi, ihe ka a na-ahụta na ọyọyọ, ụfọ na-akpọ ya ọyọ, ratụ. Nwezi nke ikpeazụ zee ka a na-ahụta na azịza. Ọ dị mma. Abichidi efigi gbiligwihi iji kikpikwili mini nwini o piri sishi tiu o vi wiyizi o piri sishi